Igbo m nze m ọzọ ndị be anyị ekene m unu aka ụmụ nwa fefe perikom nwata tụrụ na ngada nne ya nwanne ya tọrọ ikoro tụọrọ ekwe ndị be anyị enwere ofu ihe chụrụ m ụra abalị ọwụrụ akụkọ gbasara nwa okorobịa na-akpọ Udene ọtụtụ na-akpọ Ijere ọtụtụ n'ime unu makwa ya n'ihu akwụkwọ a o so na bloggers and content creators enwe na ihu akwụkwọ ya mana ihe nke eji dị iche wụ na ọ pụtara ụwa mkparị ọ dị ka eze onye agwara m eze onye adụ na mbụrụ nsị na ọgọdọ wee jee ahịa a na-ekwu nsị ya wa ọkụkọ jiri ọnụ wee tụ o were ọkpa na-abọkwa ọzọ n'ọnọdụ nke mmere jụọ oyi ama mekwa ọzọ mana dịka ihe si kwuru ozi rutere m aka wụ na kamgbe wiki one ha na aka kpara ya wee zeka Udene ka o jee kọọ mmụọ chiri ya ọzọ n'ụlọ ikpe o wee wụrụ na ndị uwe ojii ji Udene akpọpụ ya kọt a na-eme come today come tomorrow n'ihe gbasara okwu ya nke bụ ezie ndị be anyị unu onye ọbụla na-efoli Ijere makwa na onye ọbụla nọ n'ihu akwụkwọ na-anụ okwu Ijere mana Ijere nwata ajọ ngana ngana enweghị nsọpụrụ gbasara ndị okenye. Nna m gwakwanụ m na nsọpụrụ dịghara gboo ọkụ ji wee ghara ite je gbuo ihe dị ite n'ime. Ijere enweghị nsọpụrụ n'ezie, ọ kparịgwa onye ukwu kparịa onye nta kparịa ma Ebuka Obi kparịa ọtụtụ ndị ụka kparịkwuo ihe Igbo ji dị ebube bụ Maazị Nnamdi Kanu Ahamadike Biafra. Ya wee Ijere kwukọtara okwu wee kwuo ọnụ si na Ahamadike Biafra Nnamdi Kanu na ọ ya nwụrụ ụlọ nga da hiwukpa idea dịka o si gee kwuo ya okwu n'ọnụ ngee na ntị. Ochezo na onye ọ na-akparịrị eze obodo akparịgwo ma obodo ọ na-achị kparịa ndị bi n'ime obodo a na-achị. Ọ wụrụkwanụ mgbe ezi na-aga n'ụkwụ ụkwa mgbe Enugu anọọsa mbọsị wụrụ ma mgbe gboo ihe a ya emebe ịchụpụ Ijere achụpụ n'ala Igbo ma ọkwa na Ijere ewere isi ejewe obodo ijite o wee were iji isi ewere atụ mgbere. Mana nna m si na egbuo m iwe si na emu usi na ọwụ na atụlewe otu ọnụ nkapịa si esi asịsị suo nkapịa ọkụ na ndụ mmụọ fefe perikoma oche ma m nwere uche mmadụ tụlewe ihe Ijere kwuru ekwu n'ọnụ arụ o kwuru ekwu n'ọnụ ụdị mkparị onye gwuru ndị Igbo ji dị ike ma dị ebube. Nwere uche nke mmadụ tụlewe ya asị m si hapụkere ya onye a na-agwa ibi ọ na-eto ahụ ka o jee weta ihe o dobere n'ajọ ọhịa ka mkpọrọ ahụ ọ na-ekpere Nnamdi Kanu ekpere ya na ọnwụ ahụ ọ na-ekpere Nnamdi Kanu ekpere ya ka o jee bitu n'ọnwụ ọma ka ya na ọnwụkwe n'aka. Mana nna m si na iwu nwanne anaghị eru n'ọkpụkpụ ịghọtana Ijere nwa anwụ enweghị uru anyị ritere ya iwu Igbo ịghọtago onye ara nwere uru ọ bara n'obodo. Nna m si na ọnwụ na ọbaghị uru ịtụtụ ahịhịa ọba uru ịtụtụ komkom. N'ihi ya ka m ji pụta nsị na ana m arịọ ndị ụka dododo mmadụ dịka ndị Zion ministry maka na ozi rutere m aka bụ na aka unu dị na ya bụ okwu na-ayọ Igbo at large biko onye Ijere mejọrọ ya gbagharụ onye Ijere mejọrọ ya gbagharụ. Ịmana ọtụrụkpọkpọ si n'ụbọchị nne ya nwụrụ ya ga-eji ọnụ wee tụji ọjị o ruzie ka nne ọtụrụkpọkpọ nwụrụ ọtụtụ tọọ ọtụrụkpọkpọ n'ọnụ. Ennechago m ka ya wee Ijere si na-aba na nke a mee omee nke ọzọ ọ dịka o ji ike nke ọnwụ na ndụ n'aka ọ dịka ya gọọmenti emechakwuru m chekwuzie na gọọmenti na-aba aka ya ọp maka na nna m sị na nwanne nọ n'ụzọ agba egwu na ihe na-akụrụ ya egwu nọ n'ọhịa echekwuzi m ma gọọmenti ma DSS na-akụrụ Ijere egwu ọ nọ na-agba n'ịntanetị kamgbe. Mana o doo onye n'anya na ya nwanne nọ n'ụzọ agba egwu na-enwepụ ihe nwanne n'ụzọ akụrụ ya egwu na oghe ọnụ ka ọ na-eti kamgbe maka na nna m kụrụ egwu si na ọ wụrụ na okwu si ike na ọwụghị ọgụ ọwụrụ mgba n'ụzọ ihe na-atọ na-achị ya n'ụwa inwe mmadụ inwe ego echere mgbọrọgwụ n'aka ya wee okwu esikwana n'ike n'isi Ijere kamgbe wiki one anyị ahụ mmadụ nwe nwere ahụghị ego nwanụ mgbọrọgwụ nwanụ o jikweghị o wee wụrụ na chi ejiene n'isi ya. Mana ana m arịọ unu Igbo ndị be anyị biko dododo onye o mejọrọ ya gbagharụ onye ọbụla tinyere aka n'okwu Ijere ya hapụ kene Ijere biko ka Ijere naruo ụlọ
a sị na ọ na-eme agbụ nsigbo otere amụrụ akọ odogo manya na ọ mụrụ ugwu akọ ha maka na ọ bụrụ na osisi asọ nwata na ọchị ike ọ naghị ekweta na ọchị ike wa ọnya ebelivuru m na ya wụ Ijere amụrụ ugwu akọ. Nna m gwara m na onye si chi ya egbu n'ihe ka ya egburu ya eji n'aka ya egbu onwe ya. Ijere bata ọ bụrụ na ọ ya ama ihe na nke a ya mara ọkwa nnọ ya ha ama ihe. Nna m sị na ọ na-eme ije ruo na nke atọ mbọsị o ruru na nke atọ ya o were anya hụ ihe o mere onwe ya ọ na-ejepụga. Nna m sị na ụkpana okpoko gburu nọ ntụchiri ya onye ụgbọ gburu n'obodo na onye ahụ anaghị ama ihe. Maka uwe Ijere ihe nwekwe nne gwago na okoro eto eto wara ọgọdọ ikuku buru ya o buru ọgọdọ ya. Ijere ntụ ya anụ ihe akwụkwa n'ụmụ ha ka ogbu ata. Ijere isi na isi ha n'obodo ụkwa n'ọnụ mmadụ na-aka ibi ya. Ijere nwa nkịta ọhụrụ na-agbaja nwa agụ ụkwa n'ọnwụ ka ọ na-agba oku. Ijere nsọpụrụ dụbara gboo ọkụ jiji wee ghara ite gbuo onye dị ite n'ime. Ma ọ bụrụ na ị nwekwughị ugwu nwee na onye ị na-atụ egwu dododo ka m na-agwa gị. Onye m na m ga-agwakwa mmadụ ahụ ezigbo ọyị karịa onye m na m gwakwa na ga-agwa tupu o mewe. Ijere ejikwa ihe na-ebuka m ibu anyị igbo nsị. Nna m sị na nwata kwuo okwu karịrị ọnụ ya kwụọ ụgwọ nna ya ji. Ma ihe nna ya biko ụka nke a ka i were ya mụrụ ihe. Ịnọtazie ọnwụ na odo anyị na-agụ ajọ ngaranga nwata na enweghị uche nwe ha akọ. Anọghị m si gbuo ajọ nwata ajọ ngaranga egbuo kama sị pịa ya ụtarị ka ọ mara ihe. Do biko onye Ijere mejọrọ ya gbaghara Ijere. Prọfet Ebuka Obi Zion Ministry. Ate nke a dị first time m na-agba aha gị n'ihu akwụkwọ a. Biko ma ndị ụka gị ma ndị Biafra ụmụnne m onye ọbụla gbaghara Ijere biko. Ya gbaghara Ijere na ya wụ ije o jere ọmụgwọ agbagwokwe n'ahụ n'ọnwa ka ọ na-aja ezu ike. Ijere nwa nwa enweghị uru anyị ritere ya. Ijere huo ehuo onweghị uru anyị ritere ya. Ya wụ onwe ya mere onwe ya udene n'obodo si na udene we ahụ ya bido na nwata gosi na ọwa aja anụ mana ahịa egbu na udene ahụ ha n'oriri dododo ka nna ya dondoriko obodo gbaghara ya. Igbo ndebe anyị biko si gbaghara ya. Ma ihe nna agwakwago nwata ajọ ngaranga kpọrọ onwe gị udene ka ọ bụ Ijere wụ ọzọ emere ka m na-ekwu. Ihe ama ihe na nka ịmara ihe ihe ha ama ihe na nka. Onye asị ya hụrụ ụmụaka ọsị na ọmụma ekwu ka ọ chọrọ ịwụ ụbọchị o huru ekwu achọrọ ya. Udo dịrị unu ndebe anyị. Igbo mụrụ nze m ọzọ ekenene m biko onye iwe na-ewe ya zetuo iwe onye ọnụmadụ n'obi ya zetuo ọnụ egbuo m iwe si nye m usi na udene we onye Igbo ka ọwụ ma hụrụ nwanne anyị o gburu nwanne ya ahụhụ odegbu biko ayịyọ ka m ji bịa ndebe anyị ekene m ụnụ ọkawa mụ afefe pere ka ọma ofu nwa toro na ngada nne ya.